si na de anyị na-ayọ ka ị nagide anyị ka a gaa n'ihu wetara gị akọ ndị fọrọ nọ eguzobego otu Women Academic Daughters of Adazi-Nnukwu Community Foundation na kansụl ime obodo Anaọcha nke Anambra Steeti. Onye ọrụ anyị bụ Chukwuemeka Maodele kọrọ anyị na ndị otu foundation abụ ndị eguzobere site n'aka onye isi oche na ya bụ mmemme bụ Ọkammụta Ken Nwogo na Adazi-Nnukwu Town Hall ebe ọ nọrọ wee kọwaa anya dịka ezigbote nchepụta nke bụ n'obi ya bụ ịzụlite ụmụaka ụmụ nwaanyị na-eto eto maka ịbụ ndị ndu n'ọdịnihu. Mgbe ọ na-agwa ụmụ agbọghọbịa okwu na ya bụ mmemme, ya bụ ọkammụta kọwara ha mkpa ọ dị na ha ga-enwe ezigbo agwa ma mee nke ọma na agụmakwụkwọ ha ka ha wee nwee ike rụọ ọrụ nke dị ha n'aka dịka ihe nke ala anyị ma bụrụkwa ndị ọchịchị nke ka na-eto eto. N'okwu nke ya, onye guzobere ya bụ otu ọ bụ Dọkịta Scholastica Iloghalu kọwara na ya bụ otu ọ bụ nke gbadoro ụkwụ ịhụ na ụmụ agbọghọbịa bụ nke enyere ezigbo ọzụzụ mekwa ka ha bụrụ ndị ma ihe ga na-atụkwasị egwu Chineke ma werezikwa amamihe ha na ezigbo ọzụzụ ha ga na-enye ha ya nakwazi ezigbo akwụkwọ nke ha ga-agụ were bara ala anyị nakwazi ezinụlọ ha uru. Ndị ọzọ kwuru okwu na ya bụ ọgbakọ gụnyere Dọkịta Ifi Obiodo nakwazi Maazị Chinedu Oguejiofor, ndị mere ka amata na ime ka ụmụ agbọghọbịa gụọ akwụkwọ bara nnukwu uru n'ebe mmepe obodo nọ ya nakwazi ịhụ na ha ga-abụ ndị maara ihe bara ezinụlọ ha uru n'ebe ha na-alụ di ma mekwazịa ka obodo ha bụ Adazi-Nnukwu kawanye n'ihu. Site na Adazi-Nnukwu, abụ m Chukwuemeka Maodele.